Chiamaka Ugochukwu. Okay, Mwanda. Nde wani maramba. Nde wonu aha mbo Chiamaka Ugochukwu. Isiokwu anyị bụ otu Igbo si agụ izu tupu ndị Bekee abịa. Nke mbụ, enwere ọtụtụ akụkọ dị iche iche gbasara otu Igbo nke siri malite n'ala Igbo. Otu n'ime ya bụ akụkọ gbadoro ụkwụ n'okike ụwa. Ndị Igbo kwenyere na Chineke kere ụwa na ihe niile dị n'ime ya. Mgbe Chukwu kechara ụwa, o nyere anyanwụ iwu ka o si n'aka nri letara ya ụwa ruo n'aka ekpe. Ya mere anyanwụ ji kewaa ụzọ abụọ, bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Ọnwa sokwa nzọụkwụ ka anyanwụ were kewaa ụwa ụzọ abụọ, bido ruo na ndịda. Njikọ anyanwụ na ọnwa kewara ụwa ụzọ anọ: ọwụwa anyanwụ, ọdịda anyanwụ, ugwu na ndịda. Ndị Igbo bụ ndị kwesịrị ike na Chukwu Okike. Ọ bụ nzọụkwụ ya ka ha jiri mee izu ka ọ dị ụbọchị anọ: Eke, Orie, Afọ na Nkwọ. Ụmụnne m, ọbịbịa ndị Bekee gbanwere ọtụtụ ihe n'ala Igbo. N'eziokwu, ọtụtụ ihe ọma si n'aka ha bịa, mana ọtụtụ ihe ọma na-be anyị adala mmiri. Ugbu a, anyị na-agụzi izu n'usoro ndị Bekee: Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday na Sunday. Ụmụnne m, ka anyị na-amụta ihe ndị Bekee, ka anyị ghara ichezo omenala na ihe ọma ndị dị mma ejiri mara ndị Igbo. Ndewo.